Mbọsị ọbụla Verydarkman bidoro ime ka Nnamdikanu ọ ga-aba ime. Mbọsị ọbụla Sowore bidoro ime ka Nnamdikanu ọ ga-aba ime. Do you understand me? A lot of our people sometimes ọ ya bụ nkwu maka Sowore maọbụ Verydarkman, some of our people na-agwa m kedu ife mee na fancha ji wee ka dị free na-akpagharị nakwa ọ bụla the same thing Nnamdikanu kwuru ka fa kwuru. Do you understand me? Mana onwe ife nchọ ịkọwara gị ebe a. The reason why ọ ya mpụta anụm address some of our people na the kind of mentality na ife na project to the public bụ because of na some of them lack information. Do you understand me? Some of them is just assuming something. Do you understand what I'm saying? And once I assume that if you really project it to the public to ndị we believe here. Do you understand what I'm saying? Now, onwe ife nchọ ịkọwara gị ebe a. O nwere one of our brother ebe m kwuru maka Verydarkman na ife odere ebe ọ sị that na Mr. Man, I'm asking you that is talking this thing. Now, what VDM is doing or saying in Nigeria, you that is talking now as an Igbo person, can you do it or go free and go free in Nigeria? VDM is working for Nigerian government, but there is some things he is doing that is right, that is very right, but he's working for government undercover. Do you understand what I'm saying? No, my friend, some of you na just to assume or something video project be na public. Afugo maybe one of our brother bia na sell to ndị Igbo na Verydarkman is working for government. Na achọ m ịjụ gị, ị nwere ike mention ofu onye Igbo afọ bidoro something ka Verydarkman no behind the bar. Ị nwere ike mention ofu onye Igbo, some of ndị Igbo bidoro something around the way ego bụ an issue. Harrison bụ onye Igbo. Are you aware of that? Nwanne anyị nwoke bụ Kedafia bụ Lafo Wazirike onye Igbo bidoro masob. As time goes on, so many of us bido accuse you for some certain things. Do you understand what I'm saying? Now, ụmụ ife nchọ ịkọwara gị ebe a. Mbọsị ọbụla Sowore nwara anwụ wee sapụ ọnụ ya wepụta na social media wee bido campaign for Oduduwa Republic, Sowore will be in prison. Mbọsị ọbụla Verydarkman pụtara na social media wee bido campaign for Benin Republic. Kedafia bụ Verydarkman will be in prison. Kefe bụ the problem member Nnamdikanu is talking about secession. Why these two individuals on n'ime Nigeria na-ekwu issue concerning Nigeria are now advocate for better society? That is the only difference between these two people and then Nnamdikanu. But if I call Baligulu, we push one kind of assumption narrative to our people. You got to go now. Gwa m onye dị ife a na Igbo binitelen from trenches dịka Verydarkman wee operate gidia wee ruo ebe ọ nọ today without any story. Aka akụkọ asụwara ego mmadụ ọ asụwara ego mmadụ maọbụ imbezuru public fund maọbụ imbezuru public fund. Gwagoro m onye Igbo dị ife a na society anyị today ga-ehuru that integrity, ga-adị sincere, be open, be transparent to handle things about the public. Verydarkman has nothing before. Man, the issue you will succeed where we are born today because other money minded. We see him and so many of the activists ego na abrofa issue. Do you understand me? So mbọsị ọbụla ifuru Sowore na Verydarkman bidoro ime ka Nnamdikanu fanchine will be in prison.